Igwe ji ọfụ be ha nke ndị Ogbunka na-eme n'ụbọchị taa. Igwe Royal Highness Jema nka 1 Ogbunka Igwe chimere eze ọjị ka a na-awa. Omenala Igbo amaka, omenala anyị dị. Anyị bụ ndị Ogbunka, anyị wee kọọ ihe kọtakwala ya ọfụma ka omenala si wee dị n'ala Igbo bidoro n'Ogbunka. Ụbọchị nke taata ụbọchị ndị nna nna m bidoro mega eji wee kọọ ihe ji ọkụ n'Oya festival. Biko ama ya Chineke ka anyị kwere ndị anyị na ha bidoro n'ijọ n'ugwu ndị eso ha anyị n'ụbọchị nke taata ụbọ Chief Bernard ugwu ka anyị kwere Ọgọst Nwele ndị eso bụ wele ewitness nke ele witness tula 2022 a ka anyị kwere Joseph Obi ugwu egwu onye sobu anyị n'ụbọchị nke anyị mere 2021 ọtọ n'ahụ n'ụbọchị nke taata. Biko ka anyị kwuru na ọtọ 1 minute silent for them. And each of our ọkụkọ ezuko Igwe Igwe mweshite Igwe na-akpata ji ọyịwa ji ọfụ nke ndị Ogbunka na-eme n'ụbọchị nke taa. Ọnya bụ ihu na-ekiri maka na omenala Igbo amaka, omenala anyị dị mma. Our culture is good, our culture is life. Ogbunka Royal Festival 2022 Amayo Chineke na ji anyị na-eri taata, anyị eri ya n'udo, anyị erite ọganiru, anyị erite udo, nke ahụ isi ike n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Finally, His Royal Highness have done the needful, has done the needful. Cotton of Yam, New Yam Festival 2022 in Ogbunka, Oyewaji Eha. Yes. Wow, this is nice. For those that don't know Igbo culture or the ceremony behind New Yam Festival, this is it. Yes, you can see the Igwe cutting the yams. New Yam Festival for people of Ogbunka in Odumba South local government area and Anambra State. So, how we will eat it? Ogbunka Igwe Rigochi. Yes, this is wonderful. This is wonderful. Anywhere you are watching me live, this is the New Year Festival.